ọkwanụ na restọrantị anụnwa na-afụ ebe a ka a nọ wee gbuo ọmarịcha nwatakịrị nwa okorobịa anụnwa onye nke si obodo oyibo wee nata na Naịjirịa 5 days o ji wee nata ka eji wee fụzie ozie n'ime mmiri wee na-akọwa nọ na restọrantị a ka a nọkwanụ wee gbuo ya na ọ bụlọkwa nyanwa ka a chọrọ igbu n'ọkwa ọgụ ka o jere igbo na-enwere nwoke na-achụ nwa bọyị ya na ya bi wee were bọtụrụ wee na-achụ ya ka ọ magbuo ya bụ nwatakịrị a wee gbabata na restọrantị a wee na-asị sizọọ ya n'ọkwa ya ka ọmarịcha nwatakịrị nwa okorobịa jezi wee na-asị ọganya bụ nwatakịrị kedu ife na-eme ka ekpezie anya bụ ife ọkwa ntu anụnwa ka o si wee zuo nwa ya bịakwanụ ka unu nụrụ ka anya bụ ife ti wee mee o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa mere na kọmuniti a na-akpọ Ụwa Alịlị kọmuniti nke dị n'Agbo Delta steeti na ọmarịcha nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a na afa ya bụkwanụ Lawrence n'osi itiri wee nata n'ọkwa sinsi 13 years ka o jebere olu oyibo a sinsi 13 years ahụ na ọ natanubekwa Naịjirịa n'ọkwa nke a bụ izizi ọ na-anata nke ọ natara na Jenụwarị n'ọnya na nwanne ya nwoke onye befa onye nke nokwu itiri onye nke a na-akpọ William n'ọfa na-abụghị wee si itiri wee bata na Naịjirịa for the first time since 13 years na fa anọzubekwa 1 week faji wee nata nke bụzi na Lawrence zuzikwa n'onwe na Lawrence bụkwa na onye Idumesa kọmuniti neighboring town nke dị n'Ụwa Alịlị ebe anụnwa anọkwanụ wee gbue wee na-akọwa na Lawrence na nwanne ya nwoke bụkwanụ William na fasizi na kọmuniti nke fa wee buru moto wee pụọ wee jee ife jechazie wee na-anata wee sị ka fa kwụsị na restọrantị anụnwa dịkwa anụ nri ka fa wee naba unu n'anya unu ya fụ na ya bụ restọrantị na ọ dịkwanụ n'okporo ụzọ andị ọbụọkwanụ sọsọ ya bụ shọpụ dịkwa n'ebe a na-enwere ọtụtụ shọpụ ndị ọzọ ebe a na-elegasị ife dị iche iche n'ọkwa ya ka ya na nwanne ya nwoke bụ William banyezi na ya bụ restọrantị na-eri nri etinyegokwalụ fa nri fa na-eri asịkwa na fa na ebe fa na-eri nri nụ ka mkpọtụ na-eme n'ilo na-eti ewe na-etigbuo ya asị na onwe nwoke nwa na-etigbu nwatakịrị na-arụrụ ya ọrụ na fa ebini ọkwa ka fa jee mara ife na-eme na fa jikwa nnọọ nwa ya nọrụkwa ebe fa na-eri nri na-erikwala onwe fa nri fa na-eri n'ọkwa ya ka ya bụ nwatakịrị ọga ya na-etiwuzi gbabatara n'ime ya bụ restọrantị ebe fa na-eri nri na-eti mkpu na-akpọ ndị nwe restọrantị na fa bịa zụọ ya na ọga ya na-achọ igbu ya na bife mara ife na-eme asị ọga ya buru bọtụrụ mabata n'ime ya bụ restọrantị ka ọ maa ya bụ nwatakịrị ọ bụkwa na Lawrence na nwanne ya nwoke ma pịachara ike fa ya azụ nekwa ka fa si wee ji igbo Lawrence wee zuo onwe ya wee na-akọwa na Lawrence jekwurizi ya bụ nwoke asịkwa na nwoke nọ n'otu nzuzo n'ọkwa otu ndị a na-ebu ọgụ na mma ya bụ Lawrence na-ayọzi nwoke na ya gbagharụ ya bụ nwatakịrị ka ewere nwayọọ setụrụ ha na ya ka ife ya bụ nwatakịrị mere ya biko akanyụ n'ọkwa ya ka ọ nọzi na-agwa nwoke wee na-esi ọnwụ na ya amalili ya bụ nwatakịrị bọtụrụ ahụ o ji n'aka n'ọkwa ebe Lawrence nọzi na-eji nwoke ka ọ ghara ịmanya bụ onye ọ na-etigbu bọtụrụ nwoke wee were ya wee maa Lawrence n'aka ịchawaị aka Lawrence ọbara ju ebe niile nwanne Lawrence bụkwanụ William na-eri nri wee si ebe ọ na-eri nri manyite na-asịzi nwoke ka ife o ji ma nwanne ya nwoke bọtụrụ wee tibezie anya bụ nwoke ife okwu ntu a ka fati wee kuru n'ọkwa ebe fa na nwoke nọzi wee na-enwe ya bụ ọgụ na mgba n'ime ebe ahụ asị ndị kọmuniti wee gafetazie wee nụ ka a na-enwe ọgụ na mgba n'ime restọrantị wee bata o wee bụ Lawrence na nwanne ya nwoke bụ William na onye nke bụkwanụ bọtụrụ ka ọ maa nwa na-arụrụ ya ọrụ asịzie na ife ndị kọmuniti a mere bụ na fa afụgoro na ya bụ nwoke a na-eti ife bụkwa na onye chọrọ ịma nwa na-arụrụ ya ọrụ bọtụrụ na ọ bụkwa na onye kọmuniti fa kama na Lawrence na William na-amahụkwa na onye na fati eti wee bịa n'ọkwa ntu anụnwa ka fasi wee tinyezie aka wee tibe Lawrence na William bịaziri igbo ọgụ nke bụ na-etigidezi ife onye nke bụ William bụkwanụ nwanne Lawrence fụ na ya bụ ife apụgokwa n'egwu wee gbapụzie ọsọ ndụ ya fa wee chọbazie ya nyanwa wee gbakiri moto na-agba n'ilo moto wee pịachara ya ịkatagba ndị na-achụ ya na-achịghazie azụ uchefe abụ na moto apịawugwe ya wee jezie wee tinyekwa aka wee na-etikwa Lawrence ife ebe a na-etizi Lawrence oyi etinwu mmadụ 50 ka oyi etinwu mmadụ 10 sọsọ ya ọhụ mmadụ ka ọ bụ nyanwa gbapụzie ọsọ utinye bụ bọtụrụ amara ya n'aka fachụbakwa ya ndị mmadụ na-akọwa na ike na Lawrence gbagidezi ụnụ mana ọ bụghị onye kọmuniti anụnwa andị na chi ejibego mgbe ife anụnwa na-eme ike na ọ gbabatara n'ime ọfịa ebe a ọ mahụ na mmiri anụnwa dị makpu n'ime mmiri
ndị na-achụ na ya nachi ya azụ ebe ụfọdụ na-asị na o nwere ike ọ bụ na fa chụgidere ya bata n'ime ọfịa werezie aka tọgbuo ya ma o tigidezie ya etiwuo ya tụwa ihe n'ime mmiri a na amazịkwa ka nya bụ ife si wee mee na ka ife a mecharị na onye nke kuturu nwanne ya nwoke bụ William na ndị moto ahụ buruzi William bujebe ụlọ ọgwụ. N'ebe a ka a nọzi wee kpọọ ndị uwe ojii. Onye nke bụ William wee kọọrọ ndị uwe ojii ife merụ na since 5 days ka ndị uwe ojii na-achọgharị Lawrence na afụlọkwa Lawrence bife wee fụzie ozie ka o senyite n'ime mmiri anụnwa na ka o si gbatakwuru kịta na ndị uwe ojii agbụtago mmadụ na-abụ na ndị aka fado n'ife sokwanụ wee tigbu Lawrence. Ndị mmadụ na-asị na enwere ike ọ bụrụ na ya bụ nwoke onye nke bụ bọtụrụ ka ọma nwa na-arụrụ ya ọrụ na ya bụ nwoke nwere ike iso na ndị akpụtagokwanụ. Ndị be Lawrence fa wee na-akọ na mgbe ahụ ife a mechara na fa amahụ na fa na-achọgharị Lawrence na nwanne ya nwoke 4 days na fa afụbeghị fa nọ mgbe onye nke bụzi William nọzi n'ụlọ ọgwụ ka o nwetaziri onwe ya ka ọ nọzi wee gbọọ ndebefa wee kọziere fa ife mee bifo fa wee jee n'aka ndị uwe ojii wee fụzie ozu Lawrence n'ime mmiri ebe anụnwa. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọkwa ọ bụrụ na ọ na Lagos na William na Lawrence ya ejekwa igbo ọgụ a nọọ maka nọọ n'obodo fa wee sị ka fa gboo ọgụ na ọ bụ nọọ ife dịka na Lagos ka a na-enwe mkpọtụ a nọọ fa pịachara ike fa analie mana nke a bụ maka nọọ n'obodo fa adịna fasi obodo oyibo wee nata fasị ka fa tụnye ọnụ o wee buru etu anụnwa ka Lawrence si wee zuo onwe ya. Wee na-akọwa na ndị kọmuniti be Lawrence fa na fa na-eme ngagharị iwe na fa sịrị na fa chọrọ justice ka esi wee gbu nwanne fa na kọmuniti nke anụnwa. Unu makwara m weteburu unu ya bụ akụkọ mgbe a gụpụtara ozu ya bụ Lawrence n'ime mmiri anyị na-asị na amaghị ife gburie a na-eche kedu ife gburie ọ na-abụ ndị o nyere ego ka fa rụgharị ya ụlọ ka ọ na-abụ ndị ji ya ụgwọ ka nke a ka nke ọzọ ka ndị famili fa bịakwanụ na ọ bụ ọkwa ndị a na-atụ aka gburie n'ọkwa ebele ka o jere imetalụ mmadụ wee koruzie nya bụ ife. Nke a bụrụkwa ife ịda aka na ntị nyere ụfọdụ. Unu fụkwa ebe a na-anụ ọgụ ọ bụrụkwa na ụnụ abụghọ ndị kọmuniti ahụ a na-etikwa egbuo famo iwelu nwayọ kụọ aka n'ike tikwa ebe ahụ wee pụọ maka na ọ bụrụ na Lawrence na William bụ ndị kọmuniti anụnwa mgbe ahụ ndị ọzọ gbabatara ofu onye n'ime fa ya amafa enwere ike ajụbazie kedu ife butere ọgụ ụkọ mana nke anụnwa ndị kọmuniti a gbabatara fa amahụ Lawrence fa amahụ William nwoke fa ma bụkwa na onye chọrọ itigbu nwa ya na ya bi faje saịdị alụ nwoke fa achọzie saịdịrị ndị a ka fa mara ife butere ọgụ. Ndị mmadụ na-asị onye mazi nke nwoke nwa gwara fa na William na Lawrence merie fa achọzi ịjụ ife na-ese fa tinye aka wee tigbuo Lawrence ijekwa obodo ọzọ ijekwa kọmuniti ọzọ na-abụghị vileji ga-amarụ ọtụkwa ya bụrụ vileji ụnwa anụwaghakwa nke ebutere mma ebutere egbe ebutere bọtụrụ gbakwa ọsọ ndụ na mbụ unu na-aghalụkwa onye ihu tụkwa onye azụ nekwa na Lawrence na obunakwa ana ọ bụkwa na ọmaghalụfapụba ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ka o nwetakwanụ justice.